Ogwa bụ onye ọma nwa na na-ekwu okwu. Ibo no wezere ahụ. Ụmụnne m akwọkọtago maazị na onwe ibe eme na 7th. Ọ dị ebe niile, ọ dị internet. Ụmụ ejima ndị oyu niile ụlọ onye ọbụla. Nwanne ụmụ ejima kpọkọrọ ụlọ onye ọbụla niile ebe a ga-abụ nke anyị. Na nweze bụ nweze. You like a year free. I need everything. Because you're not the most so. Okay, sir. I have 7th. I have 7th of after kita ma ka won se share na. No ka won ha ma de ba ni. O do this ka for. O ma after ka ma de ever. Nejima ke sa kwa ngotezi gi kwa si kai po na ke kwa yi ge I told me I will not. Maka ge nzi kwa kwa de de kai po si 1 year. Oh na ye je ye yo ma na mo 7. Oh ife mo na ge ba. Oh ma ye mo na ge ba what I told you. Kwa gi akwa kai po na bo ejima no akwa mi akwa use my man body clothes for you. No. Gotta change this. I'm not going to change. I'm not going. You will change it. No, Ejima. Bogodi Ejima go ku ke mala ke ihe akwa ngote ebe o do se ke ihe o ga eji eme. Na ewe ti ge se ko wale ko tam. Because Bogodi mi akwa. Calm down. O e buy me next week Sunday on 7th of April at Golden Point Hotel Enugu. Oh, memorial going to be late. Almost hey. It's going to be hot. Aqua is too good. Aqua is too like too beautiful. I'm not going aqua now, but all the Makaire got occasion. Aqua run day by Oga on that day. I just put the aqua. Okowa and Mojiwa Okowa. Mejima I like moto one nigga say pro come here. You never me. Obuna ka atono no since Bob no Onyeoma Tochukwu. You never me. Oh, we are on Sunday. Oh, we are on 7th on Sunday. Now go there for even like even free wa. Ya kwa? Ni free do ever. Ya o rapu ye ni ngeme no Onyeoma Tochukwu ngeme no. Bob na ibo Onyeoma Tochukwu. Ye na wu ni ya no a. Je na ku je metop ye ni nu kwesi. On Sunday next week. Don't stick to right. So Onyeoma Tochukwu where's you na dem no. Calm down now. Keke bu calm down. Why you tell me to calm down? Maka genezi. Bro so ngwa for okwu ihe na your sis ngwa. Akwa na mi ya. Na bro. Iro ba onwe ifunu mere no na mapta. So Onyeoma Tochukwu na da ba inu isi. We are the men and go the point next Sunday. We are the men one. Ike da de. I like it. Oh, you can do this. I'm up. 7th. Next Sunday. Hey, bro. Hey, nigga, what with him? Nigga, get to go. I want you. You the pium. Me una de kai my men. We are 7th. Nna musulumeti negwo manoti legwu bo ndị Chineke na gbo Nna mu Joseph nwanna mani mwese Ufudi kene toka Jojo iwo modo sobodo ahụ Ogene koji simeti negwu ajuju kana junu Okposi Onyeoma Tochukwu nwa gedo ntị ọfụma On internet. And ma cho Igbo niile Alota Kaleze what an okay. Na Golden Point Hotel and Suite in the street Enugu town. Na afifia nne wuta ka nwe ya kanu maka na nwugo na yugo n'ọcha ọbalada si asị agwada ya imu ife sologo n'ogo mgbe na-ebido egwu m n'enu wee gweje mụwa m mgbe na-ebido egwu m n'enu wee gweje bọmonye kele kanụ amụtasịa m egwu m n'ụwa ọba m onye nlecha amụtasịa m egwu m n'ụwa onye nlecha